ọ na-asị gị bịa ọ nwụrụ n'ihi gị bịa onye mmehie my father na-akpọ gị ọ na-asị gị bịa ọ nwụrụ n'ihi gị gị onye na-eme mmehie gị nwa okorobịa gị nwa agbọghọbịa onye nna onye jiri ọgwụ mere aka ọrụ onye wụọ gị ga-ahụ ọgwụ ịgada eri gị na ịga ọgwụ n'ụtụtụ gị na ige n'ehihie asị gị good morning ga-enye ọgwụ asị gị good afternoon ga-enye ọgwụ asị gị good evening ga-ewere ọgwụ tige aka nshi ga-aba gị ọnụ o ji ọgwụ mere foundation ndị na-agwọ ọgwụ egbu mmadụ ibe ha napụ akara aka ndị ga-ahụ ka nwanne ha na-aga n'iru ha sị na sị napụ ya ọgwụ ya aka nshi ga-aba gị ọnụ ị na-akwatu onye e tere mmanụ okwu a batara ugbu a ọ wụ okwu oke dị m oke mkpa maka asa akpazi ọfụma ara ahụ ute chọrọ m ka ị gbagha m ya gbagha nsogbu adị naanị nwa ọrụ chọrọ nke mbụ achọrọ m sị ịkpọga m ebe ahụ ị na-aga agwụta ọgwụ ma onye ọgwụ otu ị ga-esi mesi na gịnị mere maka Chineke m gwa gị ihe n'ofe n'isi ọbara ga-agba gị n'isi a ga-eji efezi obodo a ichere mmadụ ụkwụ na-aga gwam na anya na-aga zanzam ada afịa ele ihe na-achọ ịghọ mụa innocent adịkwa m innocent ọ bụ onye ọgwụ ka ewu ele onye na-amadịsị ọgụ mere ụwa kwe ihe na-eme ekọjara akọja ihe ndị mmanụ kpụga n'ọnụ nga ụlọ aga nsekụta ọra na-ata m hapụga m aglaga akọva mpọ ụnụ mechaa nje ụnụ kọva ya ọp Chike gwara m gwa m everything Chike nwa m nwoke ọ gwara m sị ya hụrụ ọgụgụ iti ga ya detin enye ọhịa m jesi ka m gwa gị achọrọ m ka ị kpọrọ m gaa nga ahịa na-agwọta ọgwụ ka m agaga agwọta ọgwụ and ọnọdụ nwoke a ọnọdụ wagwa achọrọ m ka mụ na gị na-abụ ka anyị ji ekọrọ ego anyị gara ịgwa dibịa agwọ ịma na ụwakwa ahụ na ọ nọ na kọstọma m ka ọ nọ ọwụ n'aka m ka ọ nọ gbọ nri ha ya na ọnwụ ya ka nọkwa m n'aka anyị garuo agwọ ya ara agwọ ya mụnwa anara otuto akwa ịghọtara dibịa ahụ ga-agwọ mana sị nye m dị otuto ha ka ọ wụrụ na ọmụnwa gwụrụ ya ka ndị mmadụ nwike na-agbakọtakwu na international ministry a na-agbakọtazi anyị na-eme otu enwe gosi na ya pụta mụ na gị na-aba ike ya eke ya biznes ndị mmadụ nwaja m were 8 gị were 20 ịkpọ gị ebe a ga-akwụdo egworo ike nsogbu adị mana ma nke isi ka agwọ gwagharịa ka a gwara agwọ ọgwụ nke ndị ezi sị ka agwara onye ekere agwọ ọgada agwọ ọkụ mgbe m gwara ọgwụ ahụ ha gwara m sị agada agwagharị agwagharị ekwebekwa ọgwụ ahụ bụ na agwagharị agwagharị ma meta m epụ nke isi gwọọ ya ka iri otuto ka mmata m uwe aka chịba m ọnụ enwere ihe dị iche ịdụbụ mgbe atamụ nna m ga etamụrụ gaba a na-agwọ gị agwọ gị agwagharị emewe gị otu eji gị na-akpata ego ndị mmadụ na-anọkọta sụkpụ ohi isi bụ ụlọ ọgwụ ha akpakpọ ha anya ha apụta na road guzo were efere na-ahịa ayọ duto n'ụkwụ juru ha oyi ha na-arụ ọrụ emeghị eme pipụl ga-abịa ugbu a were ihe tee n'anya were enye anya kpuchie si na ha kpụrụ isi ma ha anya ha ghere oge were efere na-ahịa ayọ ndụ ụkwụ juru oyi na-enweghị ihe ha chọrọ ịrụ so ihe ndị a biznes emegachi mkpọrọ ga-ega kama wụrụ n'ọzọ na-eme nshi ọ bụ nke a mere anyị gada n'aka hapụta dibịa gwara ọzọ ọzọ gburu dibịa when we got there dibịa ga-amụta ọ ga-esi eme weke anyị gaba n'aka ọgada wọkụ echi wori agadi m agadi echi enwere famili m ga-aga ibusi ọgwụ anyị ga-esi atụ anyị ma ụzọ gaa ya mgbe chi ọ na-akala 12 elilo m ọsọ enwere famili m ga-aga ịbọpụtacha ọgwụ nwere ebe ya asa ọgwụ ha mana m nweji aka atụta ọgwụ nakwa gị na-abụ abụkwala nke m
leta chigide abụọ ọgwụ onye tigo onye ọzọ abụọ ego ikpe akpa onye ọla kpara ego tochi abụkwala kem gị gwọrọ ka ị ga-abụ abụkwala kem gawadaala ndị na-agba m ọzọ n'ụkwụ ememe ọzọ n'ehihie okwu ọzọ eme ọzọ bịanụ bịa nụrụ okwu Chineke ndị okwu ọzọ eme ọzọ ka agba m ọzọ n'ụkwụ ememe ọzọ n'ehihie okwu ọzọ eme ọzọ okwu ọzọ eme ọzọ Theophilus ibe mere na aka ekwejuru ngwongwo ndị a na-ahụ ịgaji ragde point of connection anwakwala agwa ege ịkpa m Theophilus nwekwere nsọpụrụ ide eleru anya ka ikpuru nye anyị isi okpurugu anya oge dịgo oghe ele ka ilechara onye doro nsọ ụtọ onye akwadoro akwado gozie ya were mmanụ saa ya gị na-akpa m Theophilus ibe for your informant ihe mgbụgwọ Daddy G.O. International, the CEO of I Wonder Ministry International. Ọ ihe mgbe echiri m eshiri okwu m niile ọ kichin nne gị ọ bụ bathroom nga nne gị na nna gị na-anaghị ahụ ọ bụ latrin mma gị ọhịa ọwụ ọkụta mgbe adịghị ngụ wonder na nna biko aha m Fada Nwaba ọ bụrụ na ị meghepụ ọnụ uche gị a na-akpọ m Fada Nwaba egbe eluigwe ga-agbagbu tọnda ahụ na-agbago ote gbago mmanwa onye tụrụ denso m gwere ọnụ m kwuo eri mkpọgo Fada Nwaba mkpọgo ihe iwu feda asa ọkụkọ nọkata ụgba m meghe ọnụ kpọgo Nwaba ụgbara na-agba kpọgo Fada Nwaba ị nwesikwa n'ike iwu ugwu ma n'elu ma n'ala. You can never have ugwu under my throne. Anyway, nna ị chọrọ ịmara maka ịmana Kraịst na ndị ọ bịara bịa afọ mmadụ niile ndị mmadụ ma bịa mfụ bịa m ikiri myself because of somebody like you. Ị chọọ gị ga Vatican City bịa jụọ esi go na Vatican City ọ gị gba ọrụ m direct gị jụọ Fada Nwaba ka onye ọrụ n'ime Kraịst ị bịa na Christian Association gị agha ụkan iji oge onye Fada Nwaba anyị nwa wunye recognize n'ọrụ Chukwu. So anọghị ihe na-emeke ọrụ otu ibi ka wee rie mana ihe wụ ogogo mmanụ inwe mgbe a na-atụ mmanụ ihe isi ihe nwe isi nke ewu ọkpala okpoko iwu ọtaka nke ihe nlecha gị anya ote m na-ahụ bambu na-ahụ ọdẹ enweghị ndị Yoruba na-akpa elecha gasị gị iwe ọdẹ and ọdebe ada akpa edem ọnụ ọfụma ọ bụ eme anụ tete ọdẹ adị akpọwa ọdẹ wee mezi ọnụ aka ọnụ rio akpọ ya ọdẹ ọhịa iwu nnọkọta ụgba m gaba vakeshọn siti gị jesem na iwe onye ụmụazị ibe gị na-asị gaa n'eluigwe gaa n'akwụkwọ ọpụpụ gaa n'akwụkwọ kendụ ọ bụ otu ihe aha akịrịka akụchiri m dịka n'ọzọ ga-akụchiri m nkịtị Emmanuel nna gị ọgbajiri chọk Emmanuel ọgbajiri chọk ma afọ ekụchiri English ihe onwe gị na ndị dị lọkụ na gịnị m na anọ m nọ na-echi administreshọn n'ala isi onye ọnwụ na anọ m na wud iwe ọkụ m nọ na wud iwe ọkụ m gị na-akọ nọnsens m na-akọ na-ewere sam 94 chịkọ ọgọ n'ụta wee gị n'olu gara ebe anụ ọja isi na menstruation ụmụ nwaanyị ụdị menstruation ebe anụ ọja ị ga-eji sam 121 na ebe onye nwere sam ka sam nọgụ n'ime gị na-asị m ọnwụ na ị chọrọ ịmata onye nwe aga m eme gị ihe n'obodo na olekwa anya kapka jiri ese m
ị chọrọ ịmata onye ngwọ mazie m ọfụma gaa n'ime Bermuda Triangle, gaa n'ime Ocean Wave Divider, gaa n'ime osimiri uhie, gaa n'ime Asọrọ ọkụ, gaa gaa GSM, gaa gwa ha otu m na-esi akpa. isi gaa n'ime osimiri ihe na-agụ ịga ihe ga-eme. Abatala m n'obodo a ndị ahụla m otu n'ime nsogbu ndị ga-efesi, mana adị m efesi bifo ọ ga-abata abaghị ejine m mmecha gị ihe gịnị ka ị ga-emere ịrụ anụ ọzọ kpụrụ ise zụtụrụ nkapịa si ndị ezinụkwụ Let that grace of God. Chineke mmiri shi ahụ mesa maka nwunye ọma mere tọwọ ka mmiri amara Chukwu zoo ka mmiri obi ma gbara mmiri nsọ gbaa gị n'ọnụ. I'm akụsi gị ezo bịa amara ya zoo ka mmiri bịa amara Chukwu zoo ka mmiri. nkwụta aja na nkwojisago oyi mmiri a na-eji ọkụ eluigwe gbajisago oyi ịnwụdo otu ọrịa onye oshi mami wọta oji mmiri nwere ike pikin from inside the water ihe ịwọ ụmụazị ibe gị dị ike nwere ike dị n'okwu ọnụ nwere ike dị na nna. When I behold unto my father, ya nye m ike ị ga-agbara mmiri ọkọtịkọ ji mmiri na ewuru gbọta isi pịa m mmiri ka ndị eluigwe ga-esi ewere mmehie oche gbaa gị n'elu ị ga-atọ n'ime mmehie stupid bindigo ọnụ ọzọ ama aga vacation sit ajes gị location ka ụgụ alelu ịgbanyụkwara ihe m gbuole m batrị ị ga-anwụ hello ike ndị amụma ka anyị na-achọ obe madness must obey madness must obey madness must obey me madness must obey G.O. abịala ibu agha G.O. abịala ibu agha Daddy G.O. abịala ibu agha Daddy G.O. abịala ibu agha ị ma na m weli aka m m weli ụkwụ ọ bụrụ na m pụpụ asụ ọ bụrụ na m sagha anya m ọ bụghị mmiri na-ebu agha ọkpara my father na-ebu agha ọ bụghị mmụ na-ebu agha ọkpara my father na-ebu agha power pass power ọbara ga-agba ụfụ ya na-anụ degbe site n'ikikere nke dị n'ime my father ya mee nna m my father. Daddy, Oyokomita. Daddy, Babike. Kabashewa biko. Kabashewa. Ihe wara aka na akpa na-agba onye ahịa. Talk to me, Daddy. Ara aka na akpa. Talk to me, Daddy. Ara na-ebido n'ime akpa. Ngọụlọ ahụ na-akpa eti gị ihe. Ngọụlọ ahụ na-akpa ewuru ihe. Nwokorobịa ọma dị ote. Mgbe m na-ekpe ekpere ka my father of their I Wonder Ministry International. Ye ekpughere m ya so onye awa ọgbanje. Mami wọta. Fast spirit. Oh, ya spirit ọkụkọ ya. Fast spirit. Fire. Yes, my father. Hold this for me. Hey, Daddy, Babike. Spiritual researcher. Onye nwe ma nọkwa m gị n'aka. N'ụkwụ ya ka ị nọ. Anyị n'ụkwụ ya. Onye nwe ya nọkwa gị n'ụkwụ ya. Ike o. Ike. Ya mmụọ ike. Nata na ike jide. Ike o. Lose it. Ike ga-adagwo mba. Ike ga-adagwo mba. Ike ga-adagwo mba. Ike ga.
Fire! You can't get a one. Fire! You can't get. Listen them up. Listen them up. Don't Fire! Okay, my pet, I can be a Father, chọtụrụ n'ụmụ ihe ka m rie since morning na agụrụ ji m fada. Nwebi ihe m ri since morning na agụrụ la emerụ m ahụ. Ọlaọcha na ọla edo onwere nke nwere gị. I kwetere na Kraịst nwere ike ime gị ka ị kwụrụ ọtọ dị iche tata? Ekwere m fada. Ikwere? Ekwere m ekwe. Ikwere na aka nsọ Chineke metụ gị taa na ihe ga-adịrị gị na mma na ọ ga-abido gazi were gị from taa? Ikwetere? Ekwere m fada, mana agụrụ na-agụ m fada. Chere godi na nke agụrụ. Ị nabatago Jizọs Kraịst dịka onye nwe gị na onye nzọpụta gị? Ekwere m. Wepụta aka na sepasi. Wepụta aka, wepụtachi aka gị. O nweghị ihe ọbụla Chineke ma apụghị mere m, ọ dịghị ihe Chineke apụghị ime. O mere onye isi ya wee hụ ụzọ, o mere onye ogbi ya wee kwuo okwu, o mere onye ekpenta ya wee dị ọcha. Ịma na o kwuru okwu nwa ngwọrọ wee gije. Ọ dịghị ihe Chineke apụghị mere m, ọ dịghị ihe onye nwe m apụghị ime. N'afa Jizọs Kraịst ọkpara Chineke, taa bulie gị ije. Kunie n'iwe, bilie n'agha, bịa lụso ekwensu ọgụ, bilie n'agha, bịa lụso n'ire ọgụ, bilie n'agha, bilie n'agha, bilie n'agha, bilie taa, bịa lụso ekwensu ọgụ, bilie n'iwe, bilie n'agha, bịa lụso ekwensu ọgụ, bilie n'agha, kwụrụ n'ụkwụ gị n'afa Jizọs Kraịst ọkpara Chineke onye okwu ya bụ e na amen. Taa ị ga-aga ije. Ị ga-aga ije. Taa ị ga-aga ije. Nọrọ. Ọkpa gị ga-edere du. Jizọs Kraịst ọkpara Chineke, taa ka m na-eme ka ị nwere onwe gị. Ị ga-eje ije n'ala ndị dị ndụ. Jizọs Kraịst. Jizọs Kraịst. Jizọs Kraịst. Jizọs Kraịst. Jizọs Kraịst. Jizọs Kraịst. Taa! Kwụrụ ọtọ, kwụrụ n'ụkwụ gị. Kwụrụ n'ụkwụ gị. Jewe ije. Agawala m ije. Naanị Jizọs n'iru. Naanị Jizọs n'azụ. Naanị ya na-eboro anyị mkpa anyị niile. Ọ dịghị onye ọzọ n'elu ụwa. Ọ dịghị onye ọzọ n'elu ụwa. Ọ dịghị onye ọzọ. Naanị Jizọs n'iru. Naanị Jizọs na-asọ. Naanị ya na-eboro anyị mkpa anyị niile. Ọ dịghị onye ọzọ. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray!